N'obodo ama aka na-akwa na akwa ka onye riri n'obi chikwara ihe akwa. Eh? Na ụmụ aka na-akwa na ọ ka onye jidese mmụọ mmadụ ụgwọ okwu ụka ka onye a jide. Ọ ga lụọ m ka m na-awa na ka ife na-emesi lụọ m. Nwanne ta ahụrụ nwanne m alụ gị na ego rekwa bụ ife a na-ekwuru okwu ya sef chicken change o. Onye ego ọgụ na ọ na-eno m agụrụ na ife akara ego m na-eli na club ife akara ego m na-eme ụtọ n'ogbe. Lụọ m. If that five pa, ọ ya ka mụ na Bilod ji wee lalụ. Lụọ m, ejọrọ m egwu egwu. Nye m ego m ozugbo. Ka m pịa gị onye na assistance na iPhone na ego a adịlụ. And ife ị na-eme m asịrị ya ọma nkịta na amụ ha like ya nne oke onye na-akọfesị na ọ na-afụ isi okpuru Ego adọrọ ka bụ ya enye m ya. Ka nsogbu ego m ọga ma gbanye gị elu na. Ọ dọrọ o gwa m date nye m date mgbe in parenthesis kemgbe ị alụ m kpọrọ m okwu afa. Na onye obodo assistance na ịma na ọ nwere ka ife si wee dị kịta na aghọtago na mana ụlọ ka o si adị amụrụ m nsị ka nye ya na Disemba anụ o nwere ka ọ dị ife men butue mmenye gị na January 1st. January 1st. Go ka m na-agwa gị. January 1st ị lụọ m. January 1st mma alụ. Enwekwa m before na January 1st. Mba ozugbo udo hapụ m. January 1st. January 1st ọ bụ ya. Udo January 1st. Ọgbara. Maka 5 pack iji dem aka na-akwụ onye mgbu na mụ na anyị na-akọ akụkọ. Awa na Ifu keke bai keke enwekwa na accident chere na ka nne dị keke ọfụma ịmara ụmụ keke a na-enwekọ accident paaki ya. Are you playing? What type of play is this? This is Especially ndị keke ha nweta ihe a ha na-anwụ oke nwere ihe onye asị ọga abeg fire am fire am fire am oge oke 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 ọ dị ndụ keke dị ndụ ọwara ọba ọwara ọba ọ dị ndụ na January 1st ọ bụla ya akwa ya. God have mercy upon us. Udo na January 1st ọwara na awa na awa dị keke dị ndụ ọwara. Ta ama ama ta ọrụ na ama nwa ego na ama ama ka ebe a n'ime na nna ka eko si adị na Mba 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 chere ịma na ebe anyị nọ kịta ọkwa n'iru achọkwa ka mmadụ fụọ anyị. Lapụ ife a nwere ife na-eme ụsụ ụsụ nwụ n'obodo anyị fuo na ka ebe a. Hey, ihe chọrọ before na ọba n'ime ịmara agba gị ijilọ kọndọm ala nwa ịghọtago eji kọndọm because nwa nwere ike kịta obi gị esi Akwụkwọ. ịghọtago jiri kọndọm na Ekwe ka isi ọma na nke ekwe na ace. asọrọ m na obu asị m o nwere ike probability o nwere ike so jide Onye obodo maka 5000 na naira. afọkwa m unu afọrọ m unu. Onye obodo maka 5000 naira. Ifugo ọkwa ifu ihe ngwa ga gwa gị na m achọrọ ka mmadụ fụọ anyị ọkwa ifugo ọkwa ifugo ihe kịta mma. Oh my God, nwere nwere ife nwere ife omebi o. Nna bịa afọrọ m unu ọ just ego m ka m na-anụ ụlọ ọgụ. Nwa obodo nwekwa amaghị ndị o. Maka 5000 naira onye obodo. Nwa nwere ike ibu gị ọ kwesịrị January 1st ka ị enye m ya nwa nwere ike bu gị esi nwa before January 1st mana onye iyi uzuzi kọndọm ụlọ ka m jide January 1st ọkụ ya udo. Onye obodo ile si nwa ọba akọ ọmịa ndị ya wuwa ya mewte mmewte ndị na nwoke kwalụ m ọrụ. Maka 5 pa nwa ọba ata esere uwe dị na nwoke ọ nwere na ụsụ nwụ ụsụ mensai chụgharị ebe ndị ilo m Chukwu chụgharị ebe ndị ilo m ndị ụfụ obi ihe amasị m a ụwa amaka ihe amasị m Hey. Hey! Jesus. Iyo. Pepper soup. Ka ị chee taa. Jesus. Ka ihe ọkwụ Cherugodu. Ah. Chem, calm, calm down, calm down. Calm down. Ọ bụ na speed. Hello. onye obodo onye obodo maka 5000 naira. Ọ chere eti poison n'ihe akịta ịta ya nwụọ ka ị akwụ m ụgwọ. Ọ ga-aka m ọda m na. Chere. Ọ bụ na poison adịrị ya nye gị. 5000 ka m ji nye o. Lekwa na anya na o. Poison adịrị ya. Tabazi nwere poison adịrị ya. Lekwa onye obodo onye obodo maka 5000 naira. Akwụsị na January 1st ka ị akwụ. Mụọ ka ị na-eme ife a. Akwụsị na January 1st. January 1st nye ya ego isu ya adịdebe m. Na-atọ na-atọ nwere. Lekwa na onye obodo. Ka ị na-achọ screen a? Express. Nje ego iji. Ka ị na-eme ilu ara akọ. Don't worry, relax, relax. Okay, check us. Check out the motor. Check out. Calm down, calm down. Ah, cross, man. Cross, man. What speed? What speed? Jesus. Aga ji nwayọ, ji nwayọ cross ọ. Gafee. Onye obodo anya o. Have mercy upon us. Chalo, across kwana. Chalo, isi ụgwọ across n'oro. Ihe a risk na. Chalo, ịnwekwa. Ọga ka mọ ya. Ka mọ na, chalo. Hey, hey. Hey, chalo. Cross na. Ka mọ na na ọga. Cross na. Ezi dị nkwọ n'ihe akwa. Aha. Ọkwa ị nọrọ n'ala, ọkwụrụ ihe mere gị. Achọrọ m ka ọ nwụọ, ọkwụrụ ihe mere gị. Next day cross go. Achọrọ m ka ọ nwụọ ihe mere gị before 1st January, ka ile my money. Na afọ nke maka mụ anachi ebe kwa nwụrụ. Onye obodo. Na this guy wọtalụ mmiri a na akpịrị na-akpụ m nkụ na nsị ebe awa abalị melting melting. Ah ah. No, no, no. Amazi nwe. Ọ nọ since ị na-egbu ọdụ. Ị na-achọ iri mmiri na-enwe na afa na ahụ n'elu ije mmiri enwere na afta kanọ. Onye ọbụla ka ịfọ. Ịnwụ mmiri, ịnwụ mmiri anwụọ kịta ka ya akwụ m ụgwọ m January 1st. Iche nwụ mmiri nwere ezigbo mmiri na alaikọlọ na wafọ nke Ebe maka 5,000 naira. Isokwa bụ express. Isokwa nkwụsị keke mbọsị a. Mmiri pepe soup mbọsị a. Ịbịakwa nkwụsị m again. Oga, as far as iji 5000, it is my duty ịmonitor gị tere kwụọ m the money. Ọ ya bụ ọnụ ife mere gị ka ọ ya kwụ m the money. Achọrọ m ka ihe mere gị from now to January 1st. Ịkwụzie m ụgwọ m, ịchọzie ịnwe ya. Obodo, ka m pịa obodo na nwanne etetugo m this insult too much from you. Ịghọtara na because of 5,000 ka ị ga-akparị m abi. Ọ bụrụ m Ọwọlọ, ka m nye I'm looking 5,000. out for my money. Mụ ahụrụ ọsọ nwụkwa ahụ, obi ka jos jos ị na-akparị yourself. Nsogbu arụrọ. Wahala. Amasị isi ọ na-akwụ ụmụ ya na-ese kwa mmadụ ma asụsụ oyibo ajọ mmadụ. I'm looking out for you. Ịnwụọ kịta ka ọ ya akwụ m the money. Anyị nwụọ kịta ego ma nwụọ mba na ahụ na wafọ ngo cheki enyi ya na ahụ. Na 5,000 jide. Ọwọlọ, onye obodo, stay away from my life. Ọ ya na-awa. Ka confirm ndụ ego. Adabịa m ego nwaba. Mgbe mbọsị nye gị gụrụ ya agụ. Ka m ọ Ihe egoro m ego ka m nweta anyị tufu na. I discount ụzọ anyị enye m ego ka m nweta. Because of 5,000 naira njidi. Ebe ọbụla ịfụzi m, ị na-akparị m. Mụ ọrụ akwụ anya ndị ya, wụ mmelte mmelte ndị Ife onye kwụsịrị m ụgwọ m kịta, ọsọ gị nwee mmiri gota, ọsọ gị dakpuru express, ọ gbasasịrọ m enwerego m my money. Ịghọta ọ dị udo. Onye obodo mụ ka ị na ife a. Ọcha anyị na-esi akwụ ọmịa ndị ya wụ a mmelte mmelte ndị na nwoke m. Na-akparị m anyhow. Ọwọrọ na onye ji ya ụgwọ ji alụsị ụgwọ. Nsogbu adịrọ ọsọ nwụ. Bịa wee wetakwuorụ nka nwata di ya.